nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 25 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji wee kelee onye nwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị ahụ niile, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, nke ọ na-agọzi anyị, ka ọ na-agbazila anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ, ka anyị natazie n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke jikere na-emere anyị niile ebere, gbaala anyị njọ anyị, ma duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu. Chineke nna anyị, idebere ihe niile ikere eke n'usoro iwu gị dị nsọ, bịakwa debe iwu ahụ, iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ ụmụ odibo gị site n'idebe iwu gị tosi iketa oke na ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Chọwanụ onye nwe anyị mgbe e nwere ike ịchọta ya. Kpọọnụ ya oku
mgbe ọ nọ nso, ka ọkpa aghara hapụ ụzọ ọjọọ ya, ka ajọ mmadụ hapụ ajọ echiche ya. Ya chee Onyenwe anyị ihu, bịakwa rịọ ebere ya. Ya bịakwute Chineke anyị, maka na ọ bụ onye amara na onye nwere obi mgbaghara. N'ihi na Onyenwe anyị kwuru sị, echiche m abụghị echiche unu, nke ụzọ m na-abụ ụzọ unu. Dịka eluigwe si dị elu karịa elu ala, otu ahụ ka ụzọ m si dị elu karịa ụzọ unu. Otu ahụ kwa ka echiche m si dị elu karịa echiche unu. Okwu nke osebụ ụwa. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Nwanyị nọ ndị niile na-akpọku ya nso. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Nọ ndị niile na-akpọku ya nso. Ụbọchị niile aga m eto gị, aga m eto aha gị, aga m eto gị ebighị ebi ebighị ebi. Onyenwe anyị dị ukwuu, o kwesịrị nnukwu otuto. Ịdị ukwuu ya karịrị ihe mmadụ pụrụ ịghọta. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Onyenwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ, o jupụtara n'obi ọma. Ọ na-emere ihe niile o kere ebere. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Onyenwe anyị kwụbara aka ọtọ n'ụzọ ya niile, dịkwa asọ n'ọrụ aka ya niile. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso, ndị ji eziokwu na-akpọ ya. Onyenwe anyị nọ nso ndị na-akpọku ya nso. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipi. A ga-esi na m kwanyere Kristi ugwu, ma ndị ndụ ma nwụrụ anwụ. N'ebe m nọ, ihe m ghọtara bụ na ndụ bụ Kristi. Nwụọ anwụ eritere m uru. Mbiri ndụ n'anụ ahụ, eji m ya rụpụta ọrụ bara uru. Ndị nọ ndụ na ọnwụ amaghị m nke ọ dị m ka m họrọ. Ha abụọ dịcha m mma. Ọ na-adị m ka atọhapụ m n'ụwa ka m jee binyere Kristi. Ọ dị ka ọ bụ nke ahụ kara m mma. Ma n'ihi unu, ọ dị ka ọkara baa uru ma ọ bụrụ na m biri ndụ na anụ ahụ. N'ihi ya, kpaanụ ezigbo agwa n'ụzọ kwesịrị oziọma nke Kristi. Okwu
nke sebruwo. Alleluia, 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 alleluia. Onye be anyị kwube na nwaodibo gị na-ege ntị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Alleluia, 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 onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, alaeze n'igwe dị ka otu nwoke nwere ubi vaịn, onye pụrụ n'isi ụtụtụ ịchọta ndị ọrụ ọ ga-etinye n'ubi ya. Mgbe ya na ndị ọrụ ahụ kwubiri na ọ ga-akwụ ha otu mkpụrụ ego n'ụbọchị, o zigara ha n'ubi ya. Mgbe elekere 9 gasịrị, ọ pụkwara hụ ndị ọzọ ebe ha guzo na nkịtị n'ọma ahịa. O wee sị ha, jeenụ rụọra m ọrụ n'ubi m, ihe ọbụla ziri ezi ka m ga-akwụ unu. Ha wee jee. Ọ pụkwara ọzọ n'elekere 12 na n'elekere 3 n'ehihie mekwa otu ahụ. Ihe dịka elekere 5 na mgbede, ọ pụkwara hụ ndị ọzọ ka ha guzo na nkịtị. O wee sị ha, gịnị mere unu ji guzo n'ebe a kamgbe taa na-arụghị ọrụ? Ha zara ya, n'ihi na ọ dịghị onye ọbụla goro anyị ọrụ. Ọ sị ha, gawanụ n'ubi m. Ma mgbe o ruru mgbede, onye nwe ubi ahụ gwara odibo na-elekọtara ya ubi anya sị, kpọkọta ndị ọrụ kwụọ ha ụgwọ ọrụ ha, malite na ndị ikpeazụ rue na ndị bụ ụzọ. Ndị bịara ọrụ n'elekere 5 nke mgbede pụtara kwụọ onye ọbụla n'ime ha otu mkpụrụ ego. Ma mgbe ndị buru ụzọ bido ọrụ bịara, ha chere na a ga-akwụ ha ụgwọ karịrị nke ndị ọzọ. Ma ihe onye natara ka ibe ya natara. Onye ọbụla natara naanị otu mkpụrụ ego. Mgbe ndị bụ ụzọ natara ego ha, ha tamụrụ ntamụ sị ọgaranya ahụ nwe obi, ndị a bịakpere azụ rụọ ọrụ naanị otu elekere, ma imeela ka anyị na ha hara otu anya, bụ ndị sitere kamgbe chi bọrọ $1 n'ọrụ. Anwụ niile chara n'ụbọchị taa chara anyị n'isi. Onye nwe ubi ahụ zara otu n'ime ha sị, enyi m, gịnị ka m jiri mejọọ gị? Ihe mụ na gị kwuru ọ bụkwa na aga m akwụ gị otu mkpụrụ ego n'ụbọchị? Nara ihe ruru gị lawa. Achọrọ m ịkwụ onye ikpeazụ ụgwọ ahụ m kwuru onye bụ ụzọ. Ọ bụ na m enweghị ike iji ego m mee amara? Ọ na-ewute gị na abụ m onye obiọma? Otu a ka onye bụ ụzọ ga-esi ghọọ onye ikpeazụ, onye ikpeazụ aghọrọ onye bụ ụzọ. Oziọma nke osebruwa. Ụmụnne m na Kristo todorenu Jesu, onye jisi ike
n'ebe like m onu ahụ ịzasịla ike chọba Chineke mgbe ọ ka ga-ekwe nchọta. Tina ọkwa gị nwe egwu a ọkala gị sa nwoke mara ya nye unu enyelu m aka ngwa ka anyị bido dị ya maka ọnya ka ihe ọgụgụ nke mbụ kwuru tata. Chọba Chineke oge ọ ka ga-ekwe nchọta, kpọkue ya oge ọ ka nọ nso. Chọba Chineke n'ime aja n'ime mmụọ. Okay, ndekwa ya assignment. Maka na egwu a bụ ntọala Katọlik ọkwa ya? Egwu a bụ ntọala ụka Katọlik. So na ndị kwaya anyị ga-enyobanye egwu anya kama ọ bụ na Google na Google ya chọta, ọ bụ na a ga-akpọ Naijiria chọta ya ka anyị kwe ya next Sunday. Anyị ga-ekwe ya next Sunday ka ọ banye ọfụma. Ya bụ na ọnya ka onye amụma Aịzaya gwalụ ndị na-eso ụzọ Chineke ọ sị ha chọbanụ Chineke oge ọ ka ga-ekwe nchọta, kpọkuenụ ya oge ọ ka nọ nso. Ka anyị rapụ ichebe mgbe Chineke jetegolo aka, maọbụ anyị chebezie mgbe anyị nwụrụ akpọba fada ya bịa tee ude, fada abịa na-ete ude, ọ na-etecha onye nwụrụ anwụ emego gịnị anwụgo. Maka na ofe ihe a bụ ihe ndị mmadụ ada aghọta. Mgbaghalụ adịrọ n'ala ini, ebe mgbaghalụ dị bụ n'elu ụwa. Mgbaghalụ adịrọ n'ala ini. Onye nwụrụ anwụ anyị kpọtagode fada 1 million, anyị bịa line up, anyị na-eme n'afa nna na nwa na mmụọ nsọ, na-agọzi na-efe mmiri nsọ maka ọlụ anyị ka ọ bụ. Mana ihe ụka kụziri bụ na onye nwụrụ anwụ na ọ bụrụ na onye ahụ bụ atụtụ njọ, ihe ọsọ si bee na ekpele ahụ na ọ ga-eme gịnị na ọma apụta, maka na onye bala ọkụ mmụọ emego gịnị abago. Ekpele niile fada na-ekpe na mmadụ nwụọ bụ ada ama ọ bụ na onye ahụ nọ na pọgatrị, ka Chineke si na pọgatrị ahụ mee gịnị wepụta ya, ka Chineke gbaala atụtụ njọ ya niile. Ọnya kizike jụ esi ha chọbanụ Chineke oge ọ ka ga-ekwe nchọta. Kedu mgbe Chineke ga-ekwe nchọta? Mgbe anyị ka dị ndụ. Mgbe anyị ka dị ndụ, nọ mgbe ahụ anyị ka dị ndụ ka anyị ga-enwe ezigbo obi. Nọ mgbe ahụ anyị dị ndụ ka anyị ga-efe Chineke ofufe. Nọ mgbe ahụ anyị dị ndụ ka anyị ga na-ekpe ekpele. Nọ mgbe ahụ anyị dị ndụ ka anyị ga na-achọ ihe ọma ka o meela anyị, mekwazila onye agbata obi anyị. Onye gojosa chọbanụ Chineke mgbe ọ ka ga-ekwe nchọta. Achọ na Chineke mgbe eme achọta ya, maka na ọ gago. Ọ gbadatakwazi ebe bụ ọkpụrụkpụ ya mgbe okwu a Aịzaya kwukwa n'ebe mgbadata ya bụ okwu ọ ga-abụ ọ bụ na ịghọtakwa n'ọfụma, ịghọta na Chukwu anyị ebuka, na mmadụ anyị nwere ọtara bụrụ Chukwu, na Chukwu kacha akacha. O wee sị na etu Chukwu si eche echiche dị iche na etu mmadụ si eche echiche, na etu eluigwe si ite aka n'ebe ụwa anụnwa dị, na etu ahụ ka echiche Chineke si ite aka n'ebe echiche mmadụ dị. Ndị Igbo na-aba afọ sị na mmadụ abụrọ Chukwu, ihe ọsọrọ ya dị ka ya. Chukwu bụ Chukwu. Onye agwalụ n'ụwa anụnwa na 2020 nụnwa echekwubelụ, onye ọbụla chekwube 2020. There are so many things people thought about 2020. Even when they nọ na 2010 when a projection na by 2020 na ya ga-eme nka. I remember mgbe anyị niile, or most of us nọ na Nigeria, mgbe Abacha na-achị, or some of us nọ na Nigeria, ụfọdụ nọ ebe a. Abacha nyere vision 2020. A na-akwado 2020, ihe ga-eme 20. Even mgbe ekwu 2020, anya onye ọbụla chere 2020 ihe ọma ga-abịa. 2020 has seemed to be the worst in Nigeria. Ketazi ndị mmadụ ji isi
were eje ije. Arụ efọrọzi onye ọfọ ma 2020 niile ha na plan. Enwere onye arụfọ. Inene dọla. Ndị nọ n'Amerịka che na dọla balụ ha ulu by dollar ịnọ 400 and something. Mana ịbanyekwa n'ahịa iwekwa n'ego ahụ wenata na Naịjirịa ka eje chenje ya, ndị ga-enye ego maọbụ ihe ị ga-eji ego ahụ wee mee aska roket chakwa ihe niile anọkwa n'elu ọjị. 2020 planụ niile ma ndị fada kwadocha Silver Jubilee, ụfọdụ ji 3 years ago na-akwado ya, ụfọdụ ji 2 years ago na-akwado ya. Na 2020 a n'ihe ga-eme 2020 anyị nwụkwado ike ịchị ọchị maka na ị na-amụgodo ama enwere gị afọ ezeghị anya na ị na-amụ amụ ikpuchi ọnụ gị wee na-amụ amụ, so ị na-amụgodo ahụ ọ ga na-aka njọ bikọs mmadụ kene gị ekene ka ịmụ amụ gosi onye a na ịnabatala ekene ọma ama ma ịnabatala ekse ma iji m aka jiri ma ụkwụ wee na-ekene ka onye a nwee ike ịghọta. O wee bụrụ ya na ọ bụrụ etu mmadụ si eche echiche ka Chukwu si eche echiche. Onye melụ na-abịa n'akwụkwọ nsọ asị anyị dịka ndị ụka Katọlik ka nghọta anyị niile dị wee asị na ọ bụrụ na ị ga-ayọ ayọ maọbụ ị ga-ekpe ekpere na-esi na Chineke ka ọ bụrụ etu mmasị gị site na amala Chineke, na ọ bụrụ na ọ masịrị gị na o mere gịnị na ọ masịrị m, maka na ọ Chineke nwe ụwa niile. Na kedu ihe ansịa bụ? Dị nwa na Jesu Kristi wee kụzie mụ na gị the importance of gratitude. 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 Ihe ọ bụ na anyị nwere n'ụwa bụ Chineke nyere anyị. Ọ bụrụ etu echiche anyị dị ka echiche dị. Advantage ọ bụla ị nwere n'ụwa bụ onyinye Chineke. Onye ma akwụkwọ bụ onyinye Chineke. Onye ka na-aga ije tata bụ onyinye Chineke. Onye lụtanwuru ụlọ tata bụ onyinye Chineke. Ihe ọbụla ị nwelụ is a gift. Anọ nya bụ ebe Jesu Kristi ji wee bubata ya n'ozi ọma, o wee sị eziokwu na ibido n'ụtụtụ maka o gosiri anyị etu Chineke si akpọ onye ọbụla. Enwe ndị Chineke kpọọ n'ụtụtụ. Enwe ndị Chineke kpọọ n'ụtụtụ nye ha privileges, gọzie ha. Nwee ndị o nyere ikpeazụ unu na-anya ọsọ abụrụgodị n'etu aba anyị dị na Naịjirịa tata. Onye Chineke nyere onyinye o chere ya n'ọlụ mgbe ụfọdụ ọgbanahụ ya. Enwe ndị Chineke nye privileges. Ịbịa n'obodo kịta ị ga-afụ na ọ bụrụzi ndị ahụ nweburu ego mbụ na-achị tata. Generation ha agago. Enwego ndị ọzọ Chineke sikwa n'obodo ahụ megene spring ya up. Ha karịchakwazịa ndị nke mbụ a karịa ụmụ ha. Ị na-ajụzi kedụzi ndị a etu ndị nke a nne ha maọbụ nna ha bi n'ụlọ aja, kedụzi etu ha si gbagidezie mbọ wee karịa ndị nna ha kụrụ gbamgbam rụọ blọk. O wee gosi na ihe ọbụla bụ Chineke na-enye anyị. To what extent are we grateful? Are you grateful? Ị na-ekwenye na onyinye ọbụla ị nwere tata bụ Chineke nyere gị ya? Ndụ ịdị tata bụ onyinye. Ọpụpụ gị niile bụ onyinye. Mbata gị niile bụ onyinye. Ụlọ ị na-alarụ bụ onyinye. Enwere so many people na-achị larụcha ụla na-ayọ Chineke ka ha teta mana ha eteta nwụrụ. Yesterday ka nwanne ụnyaahụ fada anyị na ya na-alụ ọlụ, a very very good priest, Father Andy, died na St. Clair na Queens. People were crying. Mana ọ kwadola onwe ya ọfụma maka na o kwetalụ na ndụ ahụ nya dịrị bụ onyinye Chineke. Even ihe niile ọ nọ n'ụlọ ọgwụ, ebe ị nete ya n'ụlọ ọgwụ, kedu ihe ọ na-agwa gị? Ọ sị gị kpebeli ya ekpele. Just pray to God. Ekpele ọ na-asị gị kpebeli ya bụrụ ekpele ka Chineke wepụ kansa n'ahịa, na ọka uche Chineke mee gịnị mee na ndị a. Even mgbe emechara ihe niile, ọnọdụ under hospice, ndị mmadụ na-ebe maka ndị chọọchị ya love ya to death. Ndị chọọchị ya, they love him as their priest. Kedu ihe ọ gwara ha? Ọ sị ha unu ebezina,
na sọsọ ihe ọma unu ga-eme ka ịchalụ mbụ, even while I was lying on my bed dying, nọdụ na window kpebe ekpele. And that was what they did until Okube ikpeazụ. Ndị ụka ya nọdụ na window na St. Clair na-ekpeli ya ekpele, megide ekpele until Okuome ikpeazụ ya. A saintly person. Maka na ọ ghọtalụ na ihe niile si n'aka Chineke, na Chineke ahụ ka a ga-enye ha niile. Ụmụnne m na Kristi, dị nwa anyị Jesu Kristi jụrụ ndị o nyere ọlụ sị, why are you greedy? Why are you not grateful? Ka anyị wepụ mmụọ nke oke ọchịchọ n'ime anyị, ka anyị were mmụọ nke ekene mgbe niile, were ekene na-enye Chineke, na-ekene Chineke maka ụmụ gị, na-ekene Chineke na-ede ndụ tata, na-ekene Chineke na ị nwere ike pụọ apụọ nwee ike bata, na-ekene Chineke maka obere ezinụlọ gị. No matter how good, no matter how bad it is, be grateful. Show gratitude to God. Maka if you show gratitude, He will give you more. Ka anyị nwee mmụọ nke ekene n'ime anyị, ka anyị wepụ mmụọ nke anyị ukwu, ka anyị wepụ mmụọ nke oke ọchịchọ. Oke ọchịchọ ameduru anyị n'ebe anyị na-eje, kama na ọ bụ mmụọ nke inwe aṅụrị, mmụọ nke ikene Chineke maka ihe ọma nke ọ na-eme na ndụ anyị. So ụmụnne m na Kristi, tata anyị na-ayọ Chineke ka ọ kụnye n'ime anyị niile n'ofu n'ofu mmụọ nke ekene. Be thankful, be grateful in Jesus' name. Ekwem n'otu Chineke, mmadụ ịtọ nọdụ n'oche ha wee duo anyị n'ekpere nke ndị kwelụ. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'obi aṅụrị na n'obi nsọpụrụ iji were onwe anyị atụmatụ anyị niile rue n'aka gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
aka na runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Anyị na-echetakwa n'ụzọ pụrụ iche ezinụlọ Okolo ndị na-ekene Chineke ma na-ayọ ngọzi Chineke. Anyị na-echetakwazi Rosaria Magdalena Harare, onye nke rapụrụ ụwa n'ụwa. Chineke onye fụrụ anyị n'anya, anyị enwerego ọtụtụ ebumnobi anyị. Nke mbụ, anyị ekenegoli gị maka ihe ọma niile nke ị na-emela anyị. Anyị kwenyekwazili nke ọma n'ihe ọma niile nke na-abịa na ndụ anyị si n'aka gị bụ Chineke abịa. Anyị na-ayọ ka ị nọnyela anyị na atụmatụ anyị niile nke izu ụka anụnwa, ka ọ gaa na ntụziaka gị site na Kristi onye nwe anyị. Ọbara ụmụnna m ka aja mụ n'ụnụ na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị na-arịọ gị were obiọma mee ka onyinye nke a anyị bụ ndị nke gị jee hụnyere gị masị gị, ka ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị gụọrọ anyị ihe ọgbụgba ndụ nke eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ, kwere ka mmụọ ya na Virgin Maria, ọ gbapụtala anyị n'ọnwụ ebebe si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-etobere oge niile na ukwe na ekwe.
n'aka wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a wee ru ya unu niile nke a bụ arụ nke a ga-eduru nye maka unu. otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ime nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke a. ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mkpa ịkwụrụ n'ihu gị na-efe gị. anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụrụ ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. gọzie Pope anyị Francis na Bishọp anyị Nicholas na ndị ofe ọlta gị niile. chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ niile ndị mere uche ka wee keta ndụ ebebe. ka anyị sorokwa na ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esokwa n'ime na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. nye ya udo na-edekọ n'otu mgbe niile nke uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. nyerịta n'onwe unu wee kene nke udo. ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụọ na iri nke nwa atụrụ Chineke. ka arụ n'ọbara Kristi chịkwapa anyị niile wee nwee na ndụ ebebe.
Let us pray. Onye nwe anyị, i jirila ihe ọgbụgba ndụ gị gbaa anyị ume, biko were obiọma gị na-enyere anyị aka mgbe dum, mee ka anyị site n'ihe omimi nke a na ezi ọrụ ndụ anyị rite uru nke nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection maka religious education, biko, generous donation to the parish. Choir. Amen. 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 Otito dịrị Jesu. Parish si ọ bụ na ị na-abịa ụka, ọ bụ na ị na-abịaba, ọ bụ na ibido ofu bịaba, gị chetakwa na parish expenses parish na-eme accumulate. Gị biko donate generously so that the parish can offset the bills as they come. We will be continuing to stream the masses live with new cameras. I watched the 9 mass. The new system is up there, getting everybody. It's very sharp, high definition camera. It's very sharp. Osibiko, they will be doing that automatically. And they ask that you still wear your mask, being that you know it's being streamed live. And we're rigged nanka, yes. Afuhani Rugi is already seen. The diocese will not like to see any face at the covered because as the parish say, please bring exact change for collection because now they were among change. And if you want to do mass intention, call or visit the office at least 1 week in advance. If you call me, it is also good. I liaise with Maria most of the time. Upon leaving after Mass, remember to maintain your silence and refrain from talking and maintain your social distance. Important reminder for parents and children of the First Communion Class 2020 from Sister Norieta. The scheduled communion preparation class continues each Sunday from 12 to 1 via Zoom. Via Zoom. So no excuse that your father did not bring you. You stay in your house and do it by Zoom. Please be on time. Father Jose and our secretary, Maria, have completed their time of quarantine and are in good health, and according to the Department of Health, are clear to return to normal activities. Thank you for your support and prayers during this difficult time.
The parish office will begin opening Monday, September 21st, 9 a.m. to 4 p.m. Any birthdays? Any birthdays? Anniversaries? Okay, before I hang up, unu mana enwe ndị otu anyị lose mmadụ, and because na ya dey meet, ọ ga-adị mma na ebe ofu onye n'ime ha dịka Dr. Nna ọ dịgo set to go home. That's what he told me. Obukugo ticket. They will do the burial on October 15th. So I think he will leave a week before that. So Biko Kaibambo, the financial secretary, the finance department will be ready to collect our normal collection to help our bereaved family. The secretary said that the financial secretary said that is up to date. So Biko, from next Sunday, he will be there to collect it. And once we get it, we hand it over to him before he goes. And another thing, Oka for Wanke Mado is scheduled for the bronze, but the date is still open. When the date comes, I will let you know. But it will be said in the bronze. They told me that this morning. Otitodiri Jesu. Otitodiri Jesu. Otitodiri Jesu. Yeah, just very brief. 2 weeks ago, Father Bolum also on about Basa Oka. Na I na anọta aka n'ilo amarom because na-esikali ebe hapụ. So ọ bụ na agbasa aka because of the social distance. Ịma na aka nwere law. So social distance forbid the gathering together. And so agbasa ụka, I na-ekenego n'ilo quickly ka anyị pụọ, because anọtere aka ozugbo kpọkasịba m na phone, which I don't usually like. So ihe nke ama m na ọ nọkpachala onye ọbụla arụ, because this is not who we are. Even ụka etu anyị sikwa aka ụka abụrụ etu anyị si ya na anyị na-anọsapụ arụ n'ụlọ ụka, mana onye ihe ka nte bakwutelu eju nwayọ biko, so I kene as quickly as we can. Then kama osizi ike anya na-eje na side ebe garage. I think that will look a little better than in front of the church. Sanweke kwukwu maka Fada Nwanke Mmadụ, ọ ka nkenekwa unu maka ọmalịcha contributions unu na-eme. Ọ dịghị easy, it's greatly appreciated. Last meeting emelo, we had series of agreements on that. Aka nọ na process of ikleasi papers aga-eji bunia. Okay, because okay, san ebuna gị ebuna. Okay, yeah, so okay, yeah, so I can honor the process as of the last meeting I met. Yeah, Sanadi is following up with them, and other areas are also contributing. Part of the agreement, which I said the other time, but na budget they make for Iran around 15,000, but agreement again, bo they may say heni na ageme na agenye Father Stephen Okeke every income enwete from every corner. Then Osizeba were on lawyer because only one headed the committee. Then after that, then we go follow no onye Father Melo POC person of contact onye Father me POC ya bina bronze. So onye zia onye ahụ ga-ewuluzie ego ahụ ndị fọrọ afọ wee na-alụ ndebe ha na Nigeria maka ikwu ozuzi na ime ihe ndị ọzọ niile. Ya bụ ọka nkene unu na mbọ unu na-agba ọ dịrị ofele. Chineke gọzie unu. Ozi ahụ unu ziri anwụrụ ọkụ ọ ga-erule n'igwe.
ka Chineke gọzie unu niile site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọ n'ụlọ. Ka Chukwu ji ike niile gọzie unu.